Ọbụibe ha ma asụ Igbo ya bụ anyị ga-enwe nnukwute anyị ga-enwe na wetara na paụda ọbụla n'ọgbakọ ndị nkuzi Igbo ga-enwe nke isiokwu ya bụ gịnị eji igwe eji ede aja ndele a ga-enwe ya bụ nzukọ ma ọnwa ọgụ na mkpụrụ ụbọchị 12 nke afọ 2025 ya bụ nzukọ ga-adị na steeti Abia ebe ahụ ka anyị ga-enwe ya bụ nzukọ ndị niile asụsụ Igbo na-amasị na onye nkuzi dị na ya ị na-akụzi na elele na ị na-akụzi na ọta akara unu niile ka a na-akụ ugbu a bịa na unu pụta ihe dị n'asụsụ Igbo anyị cheta na asụsụ bụ ndụ mba onye amaghị asa asụsụ nne ya onye afọ Igbo